Ezenwanyi ụkwụ n'afọ otutu ma ọ ha afọ ọlụ nwaanyị ahụ eke uke nụ nwaanyị na-eke uke ọ ya atụkwa ime ọya mụkwọ nwa ị na-anya fụ ife na-emenụ ịfụ na ụwa ghaziri agha Ezenwanyi ya na asị na onye a na-arụ ọrụ Ezenwanyi na onye a na-arụ ọrụ Ezenwanyi na onye a na-arụ ọrụ Ezenwanyi onweghị onye bụ Ezenwanyi. Ezenwanyi bụ afọ otutu a na-etu ndị na-arụ ọrụ mmiri mana kịta onye ọ na-agụbujeze na Ezenwanyi mgbọsị wuru gboo o nwere ọtụtụ ife nwaanyị ada arụ nwaanyị dibịa mgbọsị wuru gboo nwaanyị na-enye ọgwụ afọ ime na-enye ọgwụ ịba na-enye ọgwụ nta na-enye ọgwụ nwaanyị ala agbaghị mmiri na-alụ ọrụ otu onye ọgbanje dị n'ahụ onye otu dị n'ahụ ụmụ nwaanyị na-alụ ụmụ ọrụ anwa ụbọchị wuru gboo ife asị na mmadụ bụ Ezenwanyi ọ na-eruchekwa n'ọgụ ahụ ịtọ ma ife mana kịta onye ohu ahụ na ụma iri ahụ na-atọ na ụma ụfọdụ na-agba njata n'ọkpa ụfọdụ agbara bidi n'ọkpa ụfọdụ anyarụ n'onu asị na Ezenwanyi mara ya. Ezenwanyi ọ na-ama ama? Ezenwanyi ife a na-akpọ Ezenwanyi ọkwọdị dibịa nwaanyị dibịa na-agụ mmadụ n'ụtụtụ ana dibịa nwaanyị ọbụla ya ada ọrụ ọrụ otu ya wụrịrị onye otu ọ ya wụ onye ọgbanje ka ọ wee kwe menụ and site mbọsị ya mụrụ ya ife ya na-emegasị na ndụ ya ka a eji na-asị hei n'otu dụkwa nwaanyị ya n'ahụ n'otu dụ nwa n'ahụ ewee je gbaba afọ asị na ọgbanje asị ndegbu eje kpọtuori ya ọgbanje ya nwa ọ dụbazie ọ na-eto ọ ya na-afụ ọfụ na-afụ ife dịka na-afụgasị ife andị okwu ife ahụ kwuru agwụrụ pịọ ototo etu a na ụla na otu na-ekwu okwu ọ na-ekwu ife ya emechi ma ọ nwanne echi andị o nwanne echi ma nwanne echi ife ndị emebe efu na ife ahụ ọ na-eme na ọgụrụ ya agụ na nye na ya na-abọwuri wee bịa ụwa nke a na-emezi kịta nwanne ewu amaghọ ndị Ezenwanyi na Nnewi ha richagworo nnukwuru nnụ amazi nke bụ nke amazi na-eji ihu eje na-eji azụ eje mgbe gboo ahụ kwọrọ etu anyị si efu ite maka ahụzi m ụmụazị etu ahụ na etu anyị si eme ite bifo mmadụ alụwa ọrụ mmiri rumie jemie ine mmadụ anya asị na onye abụ Ezenwanyi ya na ọgụ ahụ ịtọ na ụma na ayị ọgụ ahụ ịtọ na iri ọgụ ahụ ịnọ ife ahụ ebube ya ahụ ewee megịnụ ewepụta n'ahụ ya ọ na ịmazi na ndị Ezenwanyi kịta asị na ha Ezenwanyi na ha na-emecha ma restọrantị na-emecha ọtụtụ biznes dị iche iche mgbe gboo anwa nna agbaghị ife a ọ na-akwụrụ nwaanyị gọba ọjị gọchaa ọkpọ nwa ya ọbịa warịa ọjị ya kpọọ nwaanyị gọba ọjị gọchaa ọkpọ die ọbịa warịa ọjị ahụ ma nwaanyị godobe ife na okwu ya ọ godobe godocha ọkpọ die ọbịa gbuori ya anụ mgbe gboo ahụ nna agbaghị ife a nwaanyị ahụ eke uke nụ ndị Ezenwanyi kịta na-ekechazi m uke ama ife dị iche iche nwaanyị na-eke uke ọ ya atụkwa ime ọya mụkwọ nwa ọtụtụ ife dị iche iche ilukwu ebe ha na-agodo ife ahụ ha na-agodo asị ndị Ezenwanyi ọgbara ọfụ nwaanyị ahụ eche mmụọ ihu n'ala Igbo nwaanyị na-atụrụ mmụọ nkọ wele ekpesara ya ife nnọkọta nna ajụ ife a na-eme n'ala Igbo onye nne ya echi ha ekpe ọ ya aza nwa anọnụ ọ esi anya aza so na dibịa nwaanyị na-ama ama mbọsị wuru gboo na kịta na-aga odozi ife ghaziri agha ana ife eji m onye dibịa nwaanyị ife eji ma na ife mara ya ọ na-aga iji ị na-ene ya anya enidi ha gwaghụnụ ọtọ ọnụ ihe otu ine anya ihe ama na onwala okwu ine anya ihe ama na onwala gụ na ya na-akpa nkata efu na nkata ha na-adị ka nkata nwoke nkata ha na-achịkọ achịkọ dịka ife ezigbo onye dụkọ na-asụ asụsụ ezigbo asụ onye Igbo ine ya anya isi na ọrụ dụkwara nwaanyị a n'ahụ ọ nke a na-akpụrụsị ngọn n'aka na ekpụrụsị ngọn n'aka na-egbu ntị warịwarị
ha dada bukọsịrị si na onye ọrụ Ezenwanyi ọha onye ọ na-eje na mmiri na-efe amfụrụ kịta rụcha ọrụ ọga anabata ndị Igbo si na aha ebu ibi were agba afọ arụ ga-arụghị nna